ọ ga-adị m mma ka anyị leba anya maka imirikiti ụmụ Igbo amaghị ihe bụ ibe eme. Ka ha nọ na-etụrụ anyị ọnụ n'ihe gbasara ibe eme. Aga m ebido n'ịjụ gị ajụjụ a, kedu ihe bụ ibe eme? Daalụ n'ajụjụ gị amaka. Mgbe ọbụla anyị nụrụ ibe eme, nke mbụ bụ na ihe ga-agba gị n'obi bụ nwanne ọ nwanne gị. O wee sị gị gịnị bụ ibe eme? Ibe eme bụ ime ihe ọjọọ megide onye nke gị ma ọ bụ nwanne gị na ya nwere otu ọbara. Amaghị ma ọ bụ nwanne mma gị ma ọ bụ nwanne mpa gị, mana ọ bụ gị na ya nwere otu ọbara. Nke a ka anyị na-asị na ihe dị otu a, onye ahụ mere ihe a nakwa o mere ihe a na ya na-eme gị na-asọ ya agbụrụ ha na-eme gị na-asọ nsọ. O megidere onye gị, maka o nwere ihe ị ga-eme onye ezi ọ gara gị, mana mgbe i mere ya nwanne gị ọ bụrụ gị gịnị arụ, bụrụ ibe ene. Ya bụ nke a ka a na-asị gị na agbụrụ ga na-atọ. O nwere ndị ga-agbabịasị gị ka ibe ene mụ na gị bịa nwụrụ m ọgụ. Ya bụ ihe ọ na-agwa gị bụ ka ndị nna nna anyị ma ndị ichie jikọtara mụ na gị bịa mee gịnị lụọ ọgụ ka ikpe ahụ mara onye ikpe megide ibe na. Ya bụ ọ bụrụ na ị na-anụ maka ibe ene, ọ bụ imegide ime ihe ọjọọ megide nwanne gị na ya nwere otu ọbara. Ndewo. Ama m na Igbo na-ege anyị ntị na-anụ, maka na ọ bụ na ndị taa ọgbọ taa na-ama ihe bụ nsọ omenala. Igbu nne igbu nwanne wee chịwa nta ego amandịkwa. Mmadụ iwepụ nwanne ya amandịkwa. Ndewo. Nna anyị, o nwere ihe ị ga-eti gosiri anyị? Ndewo. Onye kọwara onye mkpụrụ ọchagoro ihe niile. Ama na ihe na-atụkwasị n'ihe okwu bụ ọtụtụ ndị mmadụ amarụ ihe bụ ibe ene. Ndị Igbo, ada m ekwukwa ndị na-abụrụ ndị Igbo, kama ọ nwere ọtụtụ ndị Igbo na-amarụ ihe bụ ibe ene. Ọnya bụ eji wee dị mma mmadụ ịma asụsụ ya maruo ya n'isi. Ihe dị ka bụma ibe ene a na-ekwu okwu aka matakwa ya ọfụrụ a. Ya bụ na ibe ene dịka onye isi kwuru okwu si wee kwuo bụ ọkpaghị arụ ka ọ bụ ihe arụ dịka ijụrụ anyị n'oge izi gịnị bụ arụ. Mana ihe dị iche na ibe ene na arụ bụ na ibe ene bụ ihe gbasara nwanne na nwanne. Mgbe ị mere ihe bụ arụ megide nwanne gị, ọ ya bụ na imego ihe a na-akpọ ibe ene. So ihe ọ bụla bụ ihe arụ a na-eme eme, ọ bụ na ime ya megide nwanne gị, ị mara na imego ihe ahụ a na-akpọ ibe ene. E nwere ike mmadụ eje ọgụ n'ezi gbuo mmadụ ebe ahụ. E nwere ike ọdịnala akwaghara ya. E nwere ike nwanne afụta ya dịka na ọ na-eme arụ, mana ọ bụrụ na ka nwanne gị emena gị ihe unu site na anụbara ọgụ igbuo nwanne gị, ọgụgo ihe a na-akpọ arụ. Nwanne ekwesịrị ọgụ ịkpọfụbara nwanne ya, onye ọ bụ ibe ene. Nwanne ekwesịrị ịhụcha ihe nwere ike imerụ mmadụ ahụ, o dozie ya nwanne ya, ma ọ bụrụgodị ihe ga-egbu ya egbu, kama na ọ mara ihe a na ọ bụrụ na nwanne ya banye n'ihe a na ọ ga-enwe ezigbo nsogbu, o jee mee ya nwanne ya, onye ahụ emego ihe a na-akpọ ibe ene. Ọ ka nsi wee fụ ya. Ndewo. Isiokwu a nyere m aka ịkọwara ụmụ Igbo gbara gburugburu ka ha mata na e nwere omenala na ọdịnala. Maka na ihe ha nọtara dịka omenala bụ onye jụrụ ọsị gị na ya na-aga arụsị ya dịka omenala, ya na-agwọ ọgwụ na omenala, na ya na-egburuchi ewu na omenala. Hapụ ịma ihe dị iche na ọdịnala na omenala. Taa ha ga-aghọta, ndị na-ege anyị ntị ga-aghọta na ọdịnala dịwagara iche na omenala dịwagara iche. Ihe nwanne nwere ike ime nwanne ọ bụla arụ. Onye na-adị ọdịnala ga-emegbu ọbụla arụ. Onye na-eme ọdịnala ga-emegbu ọbụla arụ. Ekele m ka ịkpọpịa ọsọ maka na okwu ka gaghị ije. Ada mmadụ dị ka mbịakwute ugbu a na-ajụ gị, gịnị bụ ibe ene? Ihe ghọtara bụ ibe ene dịka a siri kọwaa, wada ya kọwaa, adịghị kọwaa na
akọla uche nke m nke njikọ ka ihe ghọtara bụ ibe nne bụ nwanne imegide nwanne ya maka amabụrọ m ihe bụ ibe nne ma ọ bụrụ mgbakọ nke taa ka m ji wee mụta ihe bụ ibe nne. Ndewo. Ka ọ si kpọtakwuru bụ na anyị chọrọ ka anyị mara ihe ndị a bụ ibe nne. Oke, dịka anyị kọwara na mbụ wee sị na ibe nne bụ nwanne imegide ime ihe ọjọọ megide nwanne ya ya na ya nwere otu ọbara. Mana ugbu a ka anyị na-elebazi anya n'ihe bụ ihe ndị ahụ bụgasị ihe ị ga-abụ ime nwanne gị a na-ahụta ya ma ọ bụ arụ ka ị megidere megide nwanne gị. Ya bụ mgbe nwanne were nsị poizin nye nwanne ya, anyị na-asị na nke a bụ gịnị? Ibe nne. Na ị wetara nsị nye nwanne gị. Nke abụọ wee bụrụ nwanne izu nwanne ya ohi. Inwe ọka na ọ bụrụ na ị fụrụ nwanne gị n'anya ịchọcha onye ọzọ ị gaghị ezu nwanne gị ohi maka ọ bụ otu ọbara otu mmiri na abụọ na-arụ ya bụ ọ dị ka onye zuru onwe ya ohi. So na onye ọbụla zuru nwanne ya ohi ọ bụ ibe nne ka ọ bụ. Wee dịkwa ọtụtụ dịka na mgbe ị mepụrụ nwanne gị ọbara ya bụ na nwanne gị na nwanne gị megidere ihe wee mepụ ọbara ịmago na ime gị ibe nne. Mana ihe a niile bụ na ọwa anyị nọ na ya n'oge ugbu a amaghịzi na ihe a niile bara arụ na onye mepụrụ nwanne ya ọbara kwesịrị ịga kpụọ arụ, kwesịrị ịga ya ọgba arụ, kwesịrị ime ihe dịka omenala siri eme gị kwesịrị. Mana mgbe anyị mere ihe ndị agha sị na ọ bụ nwanne na nwanne afọ ebe a masị na ọ bụ nwanne na ọ bụ nghọtahie dị n'etiti nwanne na ọ maghị ụma wepụ nwanne ya ọbara mana na-amaghị na ihe a bụ ihe kwesịrị ime gịnị? Ịkpụ akwụkwọ ọ ghara ịbụ echi niile ọ nọrọ dịka arụ nọrọ dịka ihe na-eme ka ezinụlọ ghara ị na-eme gịnị? Ịga n'ihu ma ọ bụ na-anaghachi azụ. N'ebe a ka a ga-ejidegodi ya ka ndị bụ na ha nọ etinye ike tinye ọnụ n'ugbu a. Ndewo. Nna m anyị ebido n'oge dị. Mmadụ ekwesịghị iri nwanne ya aka azụ. Ọ bụrụ na mmadụ na-eri aka azụ na-eri ya ndị mba ọzọ, ọ bụrụ na efu nwanne gị gịnị ya bụ ofu ọbara irie ya aka azụ, o kwesịrị ka ọ bụrụ na ibe nne ka ọ bụ ibe nne. Ọ ụdị ihe ahụ ka a na-akpọ ibe nne. Ihe ọbụla ihe ịma ahụ na ị ga-enọ na ọ bụrụ na nwanne gị mata na ime gị ahụ ihe a ogbute ya wee wee alụ onye ọbụla akọrọ ya ga-asị na o kwesịrị ime nwanne ya bụ ihe a onye ọbụ ibe nne. Agbara ka a ga-esi wee kpọcha aha ha niile. Ihe nwere ike itinye n'okwu ya dịka o si wee ibe nne ime arụ megide nwanne gị. Ọ dị ka onye kpọrọ nwa nwanne ya ka ya na ya nọ. Ọ ga-afụ ihe ahụ ọ bụ na ome nwa nke ya na ọ ga-ewute nwa ya ọ na ọ ga-abụ ihe arụ ọfụ nye nwa ya. Ọ na-eme ya nwa nwanne ya họpụrụ wee bịa be ya ọ na-emegide ya ma inyepụta ya nri mana ọ ga-enye nke ya ahụ. Ihe a niile ọ na-eme bụ maka na ọ bụrụ ya ọmụmụ nwa ahụ mana nwa ahụ nwa nwanne ya. Anyị na niile ọ na-eme bụ arụ megide nwanne ya nwaanyị ahụ mụrụ ma nwanne ya nwoke ahụ mụrụ nwa ahụ ọkpụ. So m ga-akpọ ya ibe nne maka ndị na-eme ya. Oke, achọkwara m itinye ọnụ dịka ihe anyị na-ekwu dịka ihe ndị anyị nwere ike ịkpọ ibe nne. Ọ bụ eziokwu na anyị kwụsịrị sị na mgbe nwanne nyere nwanne ya nsị ma ọ bụ mepụ ya ọbara. Mana nke kachasị nke na-ekwuzi nke dịzi ka ihe a na-emesi ọ bụrụzie omenala bụ nwanne ịkpachapụ anya gbuo nwanne ya jiri ya n'ụzọ dịka ịkpa ego chụọ àjà n'ụdị dị iche iche. Ọ bụzi ihe a na-ahụtazi dịka na ọ bụ ihe kwesịrị ka anyị mee. Ịhụ mmadụ ọsị gị na onye ya jiri tụọ ụtụ ọ bụ nwanne m ọ bụ nwanne gị. Ya bụ na na-amaghị na ihe a niile bụ arụ. Anọghị ebe a na-asị dat na naanị na ị mepere ọnụ si nwanne gị m ga-egbu gị ọ bụ ibe nne gị ọ bụ arụ. Ikwugo ya ekwu. Ya bụ na ọ bụrụ mgbe ala Igbo dị ka o si dị mgbe omenala anyị a na-akwanyere ugwu onye dị otu a kwesịrị ịkpụ arụ. Anọgo m ebe nwatakịrị na-amaghị na nne ya kpasiri iwe osi ọkwa ifuru gị nwa bụ nne gị nne m ga-eji gị chụọ aja. Mana tutu ọ mara ihe ọ na-eme a na-agwa ya na ị ga-eje ka ideme gịnị ka ije kwụọ arụ maka na ọ bụ arụ ka ikwu na ọ bụrụ na ị kpụghị arụ nwa nke gị ga-eji gị tụtụ. Ya bụ na oge ụfọdụ ihe ụfọdụ anyị na-eme n'oge ugbu a n'uto na ụmụaka na-etolite ha amaghịzi ihe ndị ahụ bụ arụ. Ụfọdụ n'ime ndị nne na nna anyị amaghị gị ọkara ihe bụ omenala na ihe ndị bụ arụ. Anyị bịazi kpokọta ha ncha niile ọnụ ọ dịzị ka arụ abụrụziela anyị
ihe kwesịrị ka anyị na-eme, ọ bụrụzi omume dị mma kwesịrị ka anyị kpọọ ya ihe ọjọọ. Ya bụ ọ bụ nke a karịsị ka m tinyetụ ọnụ na ya, maka na ọ karịsị ọ bụzi ihe na-abụ onye ọbụla tụtụ ọmanụgo na nwanne ya nọ, ọ sị gị eji m nwanne gị tụọ ụtụ, ọ bụ nwanne m ka njebe gị tụọ ụtụ. Ya bụ na ọ bụ arụ, ọ bụ ihe abụọ na-abụ dịkata asị na ọ bụrụ generational curse ebuwe si gị mee ike, mana mgbe ị kwesịrị ime ihe dịka ị kwesịrị ime ya. Mana o nwere nwantịntị ihe nchekwara ezu. Okay. Onye gburu nne ya bụ nne ya, ọ nọ n'ibe nne ya. Ọ bụghị ọbara nne ya na-aga ya n'ahụ, ọ bụghị ọbara nna ya na-aga ya n'ahụ, maka na ọ bụ ofu ọbara ahụ na-aga ya n'ahụ. Ya bụ ọ bụ arụ, bụrụ ibe nne. I mere ihe megide nne gị, megide nna gị, megide ụmụnne gị, ọ bụ arụ. Ya, n'itinyere ihe okwu, ihe dị ka ihe nkịta, mmadụ nwere ike jeme ya n'okwu zoro ezo wee mee ihe a na-akpọ ibe nne, mana emechaa ọ bụrụ mgbe omenala Igbo siri ike ọfụma Ọ ka sikwere ike wu omenala Igbo ka anyị ghara isi n'osi izi ike. o nwere ike mee ihe a na-akpọ ịwa n'afa. Ọ na-awa n'afọ, aka na-abịa Ọwa n'afa, a na-asị na o nwere ihe emere, o nwere ihe emere. Ana ọ bụrụ na achọpụtara ihe ahụ kwuo ya si na ihe a ga-eme, ejebezie ya, ọ ga na-awa n'afa. ọ bụ ị na-ahụ n'oge ugbu a sị gị na onye ịmaghị gị, nna gị amaghị mgbe a mụrụ onye ahụ, ọ maghị gị mgbe onye ahụ nwụrụ, ọ maghị mgbe a tụrụ ime onye ahụ, asị gị na ọ wara n'afa, na onye dị otu a na ọ nụrụ di akwaghị ya akwa. Anyị ajụọ onwe anyị, kedu dị agbụrụ n'onye ọ ga-abụ erute agbụrụ gị, ihe dị otu a ji eme gịnị? Wa na febegasị gị na gị nwa n'ọbe dị gị na-amụtaghị nwa, na ọ bụ maka na onye dị otu a na-akwaghị ya. Ya bụ ajụ na ihe anyị na-eme ugbu a bụ omume ọ ga-abụ emesịa ụmụaka anyị na-amụta n'ọdịnihu eme gịnị? Atawa afọ ya. Ka anyị ghara isi na ihe ga-awa n'afọ, ọ ga-awa. Ọ bụrụ mana ọ bụ ụfọdụ asị na ọ nwere ike ma ọ bụ onweghị ike, nke a nwere ike ọ ihe ga-emerịrị n'oge na-eme gịnị na-abịa abịa. Ndewo. Anyị gatachara ọfụma maka na asịsị mgbe unu emetụgo aka n'ihe ndị ahụ ihe, mana m ga-achọ unu kpọrọ m ntaramahụhụ ahụ dịrị onye rụrụ nsọ ala, onye mere nsọ ala ofu, maka ka anyị na-ekwu ya ebe a ka ndị na-anụ ụlọ anyị na-akwado ka bido na gị. Dịka anyị na-ekwu na e nwere ntaramahụhụ dị na ihe ọbụla, nke ga-agbagodo anyị n'uche bụ na ihe ọjọọ ọbụla mmadụ mere n'ụwa nwere ntaramahụhụ dị na ya. O nwere ndị na-abụ ime ya ozugbo ahụ, ntaramahụhụ ya abuse, nwee ndị na-ewe oge. Oke, anyị bịa na nke ibe na ntaramahụhụ dị na ya dị na nke mbụ bụ na oge ụfọdụ a na-ekewapụ onye ahụ n'obodo. Onye dị otu a na-achụ, ụmụ ndị na-aba abịa bụghị ịchụkwasị gị na asụpụrụ onye dị otu a n'ime obodo na osighi nọgizi n'obodo anyị. Ya bụ na achọghị ịkwafu ọbara gị n'obodo gị, mana ha ga-achụpụ gị, chụpụ ụmụ gị, chụpụ ihe niile ị nwere, sị gị ime gị kwara ngwongwo gị si n'obodo ha na gịnị pụọ. Ya bụ na ịchụpụ mmadụ maọbụ ịsụpụ mmadụ bụ ntaramahụhụ a na-enye onye mere arụ maọbụ mee gịnị ibe eme. Oge ụfọdụ anyị asịkwa ka ọ bụrụ na onye ahụ mere bụ nke kwesịrị ka eme omenala a ga-eji wee daa ndị nna nna anyị ha aka n'obi, a na-asị ka gịnị mee ka onye dị otu a megasịa ihe ndị dị otu a ka e wee yọọ ndị nna nna anyị ka ha wee ike mee gịnị gbaghara. Ya bụ na ọ bụrụ na asụpụghị onye dị otu a na nghọta nke m, enwere ike isi onye dị otu a ya mee gịnị, ya bịa na ihe ndị ị kwesịrị ime ka na wee mee gịnị jụọ oyi. Nke a bụ azịza mma ajụjụ gị. Ndewo. Yes, a na-enwe ntaramahụhụ na-adịrị onye ọbụla mere ihe a na-akpọ ibe eme. Ọ dị ka akwụkwọ nsọ a na-akpọ Baịbụl. Omenala ndị Igbo dị ka akwụkwọ nsọ bụ Baịbụl. Ọ gwara gị ihe ọma, ihe niile ị kwesịrị ime, ọ bụrụ ezigbo ihe, gwakwa gị ihe ndị ị kwesịghị ime, ọ bụrụ na ị mere ya nakwa ihe ga-eme gị. Akwụkwọ nsọ mere ka anyị mara na ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ. Otu a ka ọ dịkwa n'omenala Igbo. Onye ọbụla mere ihe a na-akpọ ibe eme, ntaramahụhụ ya nke izizi bụrụ ọnwụ. Onye ahụ ga-anwụ ọnwụ. Mana ọ bụrụ na onye ahụ chegharịa kwupụta ihe ahụ o mere, dịka ọ dịkwa n'akwụkwọ nsọ, kwupụta ihe ahụ o mere, a ga-agwa ya ihe ndị ọ ga-eme ka ọ wee mezie ihe ahụ, mee omenala oge kwesịrị ime ya. Arụ ahụ o mere enwere gbaghara ya, enwee sị na ọnwụ ahụ o kwesịrị inwe ma awụzi ya. Ntaramahụhụ ọzọ onye ahụ nwere ike inweta bụ ihe dị ka ara.
ị na-anya fụ na ọtụtụ ndị mmadụ na-aya ha na-agagharị n'obodo anyị taa nwere onye ma ihe kpatara ya. Ntaramahụhụ ọzọ mmadụ nwere ike inweta ma ọ bụ na onye ahụ mee ihe a na-akpọ ibe ene bụ na onye ahụ enwere ike nwezie ọnya, ihe dịka ọnya dakwasịrị onye ahụ, onye a ga-esi na nna banye na nwa, si na nwa banye na nwa nwa until emezie ihe ahụ dị ga-esi eme ya n'omenala, mezie ya afụ na emezigoro ha. Ntaramahụhụ dịịrị onye ọbụla mere ibe eme orika, ọ dịcha n'ụdị na ụdị nke bụ na agụgụ ya ọnụ gị na agụta nwunye. Ụfọdụ nwere ike bụrụ amụtaghị nwa ka eji wee kwụọ ya ụgwọ ihe ahụ ọ mere. Enwere ike ojizie jụwazie ese ewekpụ ya mgbe ihe mere ịda amụta nwa, ike kwere o gburu nwa nwanne, ma ọ bụ na o nyere nwaanyị dị ime ihe ga-eme ka nwa o bu n'afọ pụọ. Ntaramahụhụ nke ya wee bụrụ na onye ahụ mụta nwa. Dịka nsị na-ekwu, onye ahụ amụta nwa ahụ rukwe mgbe ọ ga-emezi ihe ahụ ọ mere. Ya bụ na ihe na-emezi n'ala Igbo kịta ma ọ bụ na mba niile dị n'ụwa gba gburugburu dịka a ga-asị na omenala ndị Igbo ha da-arụchazi ọrụ, mana ọ bụrụ eziokwu ka na-arụ ọrụ ọfụma. Ihe a niile ịfụ ndị mmadụ na-eme, a na-ekwu mmadụ jiri mmadụ na-akpa ego, na-eme nke a na-ezu ori dịka onye moto gburu na Meru ụbọchị n'okporo ụzọ ụbọchị a. Ibe eme nwere ike ime mmadụ ihe a. Ntaramahụhụ dịịrị onye mere ibe eme ọ bụrụ ofu ka o ji akwa ekwe orika. Ndewo. Adị kamera tupu ihe ebe a ka na oge na-etisi kwakwa ka ihe banye na ọzọ bụ ihe ndị uru dị n'itobe nsọ ala n'obodo. Adaeze, ka bido, ọ dịkwa ka mgbe gị bido na gị. Daalụ, ajụjụ gị amaka. Oke, a sị m ihe ọbụla nwere ọghọm nwere uru, mana mgbe ọbụla anyị na-eme ihe wee fụ na uru dị na ihe ahụ karịrị ọghọm dị na ya, anyị eme gịnị? Anyị jisie ike. Ya bụ na abịa na nsọ ala anụ anyị na-eme, enwere uru dị na ya. Kedu uru dị na ya? Nke mbụ, ọ bụrụ na obodo m ma ọ bụ na ezinụlọ be nna m na ha na-edobe iwu Igbo niile dịka o si kwesị, ha emeghị arụ, onweghị ihe dịka ibe na ọbụla ha metọrọ. Ya bụ na nke mbụ na ha ga na-aga n'ihu, ha ga na-aga n'ihu. Ya bụ ihe nke mbụ. Nke abụọ, o nweghị ihe ọbụla ha chọrọ achọ ha anaghị eme gịnị. Mgbe ọbụla a na-enwe ndị nna nna anyị na-anọ ha n'azụ, ị na-eme gịnị? Ị na-anọrọ ha ọgụ, ị na-agba mgba. Mana nke a bụ na ọ bụrụ na ị naghị edobe iwu ha, ị naghị eme ihe ọbụla ha si n'ime dịka o si kwesị, ị naghị enye anya ihe ọma n'aka ha. Ya bụ nke mbụ na uru ọbụla dị na ya bụ na mgbe ọbụla ị na-eme ihe kwesịrị ka ime na ị na-edobe iwu nsọ ala ahụ. Nke mbụ bụ na a na-enwe agamnihu, nwekwa udo n'obodo ma ọ bụ n'ezinụlọ ahụ. Nkewa anaghị abata ya n'ụdị ma ụdị. Ndewo. Uru dị na idebe ọdịnala ma ọ bụ omenala Igbo bụ na ihe ga na-agara onye ahụ dịka Chukwu si wee kee ya. Ọ ga na-aga dịka Chukwu si wee kee ya. Maka na ọ bụrụ na mmadụ na-etinye aka n'arụ ma ọ bụ n'ime eme, ihe ga na-agaziri onye ahụ dịka Ekwensu si chọọ. Ọ bụrụ ọzọkwa dịka Chukwu si wee chọọ, ọ ga na-agazi dịka Ekwensu si chọọ. Maka Ekwensu, ihe niile Ekwensu na-eme bụ ka ihe ọjọọ na-abịakwute mmadụ mgbe niile. Otu a ọ dị n'iji chịkọta okwu a niile, mgbe si na ihe dị mma n'anya, ihe mara mma na ọ dị ya mma n'anya. Ya bụ na ihe niile ndị Igbo mere sị na ihe a bụ ihe arụ, onye ọbụla ga-agba mbọ ịmata ihe ahụ bụ ihe arụ ka ị zere ya ghara ime ya. Mgbe ị na-eme ihe ọbụla megide nwanne gị, ịmarụ na ihe ị na-eme bụ ihe arụ, na o nwere ike ịgba n'afa, ịgba ama ụgha. Ihe a niile bụcha ihe arụ. Ekwesịrị ka ndị mmadụ mata n'eziokwu na ihe a niile bụ ihe arụ. Na ihe a niile ọ bụla ime ya ndị mba akpọ ya ihe arụ, imegbe ya n'ọnụ akpọ ya ibe ele. Na ọ ga-adị mma na itinyere aka na ihe ahụ ka ihe wee na-agara ụlọ ọma dịka Chukwu si wee kee ya. Otu a ka ọ ga n'ọnụ ka anyị dobe omenala ndị Igbo, mee ihe bụ ihe a tụrụ anya n'aka anyị, hapụ arụ, hapụ ihe ọjọọ. Adaeze, Ndewo.
Na nchịkọta Igbo na-ege ntị, ndị ọma nji eme ọnụ, dịka anyị tinyere ọnụ n'isiokwu bụ arụ, nsọ ala maọbụ na ibe elu. Ihe anyị ji wee mee ya n'ụbọchị taa bụ ka ụmụaka na-eto eto, ndị nne na nna ha enweghị ohere ịkọwara ha ihe bụ ibe elu, ha nwee ike were otu maọbụ abụọ si ebe a wee hapụ. Maka na Igbo na-atụ ilu wee na-asị oyi akwa asa arụ ya meke ya mara onwe ya. Biko ọ na-abụ onye mara nke ọ na-eme na ndị ahụ anyị gụrụ ya mee gịnị ya kwụsị ya. Maka na asụsụ Igbo na omenala Igbo anyị na-achọ ihe anyị na-achọkwanụ bụ ka ọ ghara ime gịnị, ka ọ ghara ịnụ dị ka ọkụ. Mgbe nwanne na-emegbu nwanne ya na-emeso nwanne ihe ọjọọ, ya buru ya n'obi na ọ ga-awa n'afa. Mgbe ị na-eme ihe ahụ bụ nke na-ekwesịghị ịnụ, mara ama ma ọ bụ ihe ahụ ka ọ bụ. Ebe a ka anyị ga-awụsa ọwara n'ụbọchị ọzọ, ka anyị nwee ike wee bịakwa ebe ọkụ nyụrụ awụsa ọwara. Ndewo. Adaeze, ihe a na-akpọ gị ọzọ. Ada Igbo. Ada Igbo. Ndewo. Ndewo. Nna Igbo, ọkwa ya afa gị ahụ ọzọ. Afọ Igbo bụ Chikwuwe, ka Chukwu na-ekwu. Unu anụgo onu anyị na-ekwuricha na ihe bụ omenala Igbo, otu agba si ike n'ala Igbo site na Baịbụl anyị na-ege bụ akwụkwọ nsọ. Maka na ị na-anya ọ bụ ihe a hapụrụ alụ hapụrụ alụ ebe ahụ. Nọ na anyị bụ mmadụ hapụrụ ya wee jụwazie ụzọ nke aka anyị. Mgbe ihe na-anyụ anyị ike. Maka onye isi ya sobe nke dị na Baịbụl, nke dị n'akwụkwọ nsọ, ọ sị gị hapụ ndị ahụ, ngwa ma okwe na omenala ka ime ya. Ọ sị gị na ọ bụrụ ka pụtaziri onwe ụzọ nke si na ya bụ omenala. O wee jide anyị na-adacha. Anyị na-asị Igbo ndị gere anyị ntị na anyị na-achịkọba Igbo Amaka nke taa. Igbo mmadụ olu anyị bụ Igbo Amaka the spoken Igbo channel si ka ọ bara uru. Ndewo. Ndewo.